Igbo noun. Igbo noun. Noun in Igbo is called mkpaha. Mkpaha. Mkpo is called. Aha is name. Mkpo aha. Noun is a name of a person, animal, place, or thing. Mkpaha n'olu Igbo bụ mmadụ, anụmanụ, ebe ma ọ bụ ihe. Examples of noun in Igbo. Ọmụmaatụ aha. Example of name. Chioma, Okoro, Joseph. Ọmụmaatụ ebe. Example of place. Aba, Owerri, India. Ọmụmaatụ ihe. Example of thing. Akwụkwọ, book. Tebụlụ, table. Enyo, mirror. Ọmụmaatụ ndị a n'ahịrịokwu. Examples in sentences. Ọmụmaatụ ndị a n'ahịrịokwu. Ọmụmaatụ aha. Chioma bụ ezigbo nwanyị. Chioma bụ ezigbo nwanyị. Chioma is a good woman. Okoro bụ onye ọrụ ugbo. Okoro bụ onye ọrụ ugbo. Okoro is a farmer. Joseph na-anya ụgbọala. Joseph na-anya ụgbọala. Joseph is driving a car. Ọmụmaatụ ebe n'ahịrịokwu. Ọ bụ onye India. Ọ bụ onye India. He or she is from India. Ebi m n'Aba. Ebi m n'Aba. I live in Aba. Abụ m onye Owerri. Abụ m onye Owerri. I am from Owerri. Ọmụmaatụ ihe n'ahịrịokwu. Akwụkwọ m buru ibu. Akwụkwọ m buru ibu. My book is big. Nri gị dị n'elu tebụlụ. Nri gị dị n'elu tebụlụ. Your food is on the table. Ọ bụ enyo m. Ọ bụ enyo m. It's my mirror. Singular and plural noun. Singular and plural noun. Singular noun in Igbo is called mkpaha mkpolu. Mkpaha mkpolu. Plural noun is called in Igbo mkpaha ụbara. Mkpaha ụbara. Kedu ihe ọ pụtara n'Igbo? Mkpaha mkpolu bụ mgbe okwu maọbụ ihe dị naanị otu. Mgbe okwu maọbụ ihe dị naanị otu. When something is just one. Mkpaha ụbara bụ mgbe ihe karịrị otu.
mgbe ihe karịrị otu. When we have more than one, it's called plural. Mkpọaha ụbara. Anyị nwegasịrị okwu na-egosipụta mkpọaha mkpọolu n'asụsụ Igbo. Okwu dị otu ahụ bụ mo, that's me, gị, you, ihe a, this, nke a, this person, wee dịrị gabazie. But in plural noun, just like in English, you add s, es, etc. to show that a word is plural. In Igbo, we have words that makes a noun plural. Example of such words. Okwu na-egosipụta mkpọaha ụbara n'asụsụ Igbo bụ ụmụ, children, ọtụtụ, many, ndị a, these people, ndị, these, anyị, we. Mgbe ụfọdụ ọnụọgụgụ wee dịrị gabazie na-egosipụta mkpọaha ụbara. Ngwa ka anyị lee ya n'ọmụmaatụ ya. Singular and plural noun. Mkpọaha mkpọolu na mkpọaha ụbara. Ụlọ, ọtụtụ ụlọ, ụlọ ndị a, a house, many houses, these houses. Akwụkwọ, ọtụtụ akwụkwọ, ma ọ bụ akwụkwọ ndị a. A book, many books, these books. Nwanyị, ụmụ nwanyị, woman, women. Nwanne, ụmụnne, sibling, siblings. Mụ, anyị, me, us. Onye nkụzi, ndị nkụzi, teacher, teachers. Mgbe ụfọdụ ọnụọgụgụ na-egosipụta mkpọaha ụbara. Sometimes we add numbers to a noun to make a noun plural. Example is, ọmụmaatụ ya bụ ụgbọala, ụgbọala abụọ, ụgbọala, ụgbọala abụọ, car, two cars. Akpụkpọ ụkwụ, akpụkpọ ụkwụ, akpụkpọ ụkwụ ise, akpụkpọ ụkwụ ise. Thank you for joining today's class. Daalụ maka isonyere anyị na nkụzi nke taa.
Biko binyere anyị aka n'akwụkwọ. Subscribe to Igbo Lingual Academy. Like and share our videos. God bless you. Bye.